A cultural proponent in Enugu Agidi Njukoka local government area, Chief Michael Nwabifo, has called on Igbo to strategize towards safeguarding their rich cultural heritage. ABS correspondent Abuchi Nwozo was there and now filed in this report. To the ABS in his country home, Chief Michael Nwabifo, who is the chairman of the prestigious Ozo Society in Enugu Agidi, called on custodians of Igbo culture and tradition to seek ways of preserving the culture of the people by organizing lecture series that will continue to promote culture and tradition of the people to save it from extinction. He regretted that the tradition handed over to the Igbo by their forefathers is gradually going down and called on traditional rulers of various communities to work towards sensitizing the people on the differences between culture and idolatry. Governor Bayeli tradition, how does on a coele say me or where them? So now all of dunya, all the igidigi, what na amu, ye bramamulu, edges ego me now, Mambebo, Benkaiva, I melia, Mayelese, Memanakita, Kivesido, and a Jego Mezia, due to a lot of people not easy. So Ibu Amamulu, yeah, but one month. Chief Nwabifo urged title men in Igbo land, especially those initiated into the prestigious Ozo Society, to help in defending the culture of the people and cautioned Igbo youths against acts capable of bringing Igbo race to ridicule. Nsọdụ na ọzọ dịlị nne, ọ bụ na ibulu onye nze na ọzọ Enugu Agidi, ihe adọrọ n'ibe ọbụla dị njọ, ihe elire ndị na họteelụ na Enugu Agidi a, ihe abatara na eke Enugu Agidi ba anyị je na anwa ive ndị, ime ya disqualify ya ozugbo, ihe apụtara na ba na Enugu Agidi anyị apụtara na ba si nekwe ike ịnọ na ba na-aṅụ mmanya na-eli anụ ọzọ a na-emeri ya, ihe atụrụ asị, ihe anọrọ n'ive na-eso okwu, ihe ezuru ori maka na ọlụ ndị ọzọ bụ na onwe ka esi nwee esemokwu ma onwe ibe gbagwoju mmadụ anya ma enwe ọgba aghara n'obodo ọ ndụ nze na ọzọ ka a na-akpọ peselie maka ebe a maara na ya ekwu eziokwu mee ka ibe ahụ bụ eziokwu mee gịnị pụta ive